waja soro na anyị maya ọnụ n'okwu a maka na o nwere ebe okwu ya eluo ekwuwezi eziokwu ịghọtago o nwere ebe anyị atụkata ụga anyị atụ adọrọzi ekwuwezi eziokwu gee ntị ka ife o kwuru ka ife ozi o ziri Mbaka gbasara oge ọ nọ na-atụ igere Evangelist Ebuka Obi okwu maka na anyị amarụgo onye a na-agwa like otu Mbaka pụta barakwa mba na side nke ịghọtago gbawakwa ihe na-adịrọ necessary ekwugwo me before we need to know even Ebuka na Mbaka simple if ọbụla even Mbaka need to come out yes let us know na even mụ na my boy okwu which boy only if Ebuka may handle ma we now blame Ebuka na Igbo ma handle ma they tend to apology to there but otu Mbaka si okwu sometimes I like yourself. I'm not a fan of any pastor, any fake reverend father. I'm not a fan, but I'm full if I get wrong, I'm not. The way Mbaka na say to visit these days. But more something between two of them. That publicly we need to say it. How do I see? Something between two of them. That publicly we need to say it. How do I see? We for I blame one make mistake. You're going away from them and none in Italian way. The jealous your guy in Bayalo. Suzanne Bayale, it is on who is young when I set up on even Tana Banico Ram. Come I am to an preacher now punchy like this. Just good to me. I'm wrong about all that. You see? I believe in Mbaka. Go beyond all those things, like before I go beyond who yesterday on Ebuka, even though no Ebuka for him, we know. I believe in an way go pass at that level. If I would be for dinner being there, na content creating or influencer or whatever on social media, Oberon way for the is poor. At this point, in line with even all along. That struggle for popularity or losing the can a ministry that's a struggle for that popularity. We advise here say no ruzie ka people doka deboyefa nde doka kelafa ya nde doka deboyefa nde doka fade edefa enwe look at somebody doka okunele ya nde note na alaka na ministry nda ha agbazi ka ha data ego mana nyezie way for people doka Ebube Monsofa Evangelist Ebuka Obi ha Pastor Jerry Ezefa na nda bụ ndị ọbalafa na anọkụ gona nde enidroze ebia na azọ ọkụka kele onye ka dị popular because believe in nozi popularity ka ị na-achọ ka nkọwara ife waja kwuru ebe a then waja gwara sịgo na ntu a Fada Mbaka sizi a sound these days no na sound zi ka nwa boy ka ọga achọrọ ka nwa boy ye progress ya he said it here get ofuma he said it even though na ye man onwere onye bụ nwa boy ibe ye at this point, at this point, what Evangelist Ebuka Obi did was simply to recognize the fact that no one abuse of Weba Wasa, Jane and KJ pay homage. Then upon that visit, then he endorsed once again that the spirit, with this person. That this person do fit to run this ministry on our own because na ministry progress go do successful even before he visited Enugu. But we are not talking about that one. This is the truth people are not saying. Remember that where this thing started from, where we keep saying, no hafa. But you kept on sounding, na tuiche. Even on board the obvious na people, no, kana kozifa. Ụfọdụ ka na-pretend na amaghọ ọnwụ na onwere ife na-esere gu na Ebuka pụta kwuo ife na-esere gu na Ebuka Obi ka ama ihe ọnụ kwuo ya ekwuo set of ebe atụ iche anọrọ ana atụ iche a na-akọ ọnụ na Facebook mekwa na mba ji na-akarị ịhụ n'ọkụ onye ka njisi hụ na step down from ebe level ụnọ merezi ife ndị otu ọgbọ ga suppose hide na onye ha ụnọ ụmụazị ya ebido ịkparị ya akparị ịghọtago I agree with waja here
ka nwelukwa ọdụ anya nya oye ịma na emebuo na nka nnapụ ya data afa ofu onye aka edocha na ụmụ dị ọka mana ka m werukwa ife okwuru kịta nyowe bikos na okwu a adụgo ka onye ọwụna ewe mmiri n'Igbo man ya apụta kwuo eziokwu achọzina okwu ịghọtago. You cannot spark up an action without expecting a reaction. It is highly impossible. Ịghọtago ya akụ aka si mmadụ ajụ na onye na-akụ ịbịa ya anya ife na-esi si mmadụ ajụ na onye nyụrụ ife a na-esi. It's not possible. Ịghọtago okwu ka a na-enenecha ewe nye ụsa and okwu butere ụsa ọkarịa etu a nwe onye edome ya asịzi ya nọrọ na-ekwuzi n'okwu ka ndị ọzọ na-ekwu ọdụrọ possible. Even nke a m kwuru ihe emechiwukwu ọnụ ya bịakwa na ekwu okwu gee ntị ka ịnụkwa that part ebe o kwuru we cannot continue to pretend as if we don't know onye ọ na-agwa. That was where it all started. Evangelist Ebuka kwuo okwu ya kpọ mmadụ afa azụmgo onye ọ na-agwa. Onye nke Enugu kwuo okwu ya kpọ afa wa ịmachakwa onye ọ na-agwa. Can we now stop pretending na as if na ya amaghị onye ọ na-agwa because na anyị ma onye ọ na-agwa. So the issue of n'ọkpọrọ afa or n'ọkpọrọ afa, the art of favor, what people should tell him is can he face spark up this recent reaction onwe ife gụ na onye a na-azọ ka ife na-esere gụ na onye a. Come out and say it. If you cannot say it, remain silent over that. If you cannot say that, rather than ịpụta ọdụzie ka na-ekpo aja wuruwuru kedu ka esi ama na di na nwunye na-eso okwu. They may not tell you na ha na-eso okwu, but of these days itself WhatsApp status, if WhatsApp status onya, if WhatsApp status onya, iwe ma na udo adụghọ. Ịghọtago? So gee ntị gee ntị gee ntị gee ntị achọrọ nke enu ya. Gee ntị. The way Mbaka na-esi atụghịzi n'ebubo okwu these days ọ na-adịzi ka nwa ọga na-achọrọ ka nwa boy grow. Ọ na-adụzi ka ọga na-achọrọ ka nwa boy grow even though na anyị mana onwere onye nwa boy ibe ya ebe a. Because whatever thing Evangelist Ebuka built na Lagos today, whatever standard or built for himself today as far as ụwa niile to concern hard work ya. You got to go all hard work ya. Unless na ya agwa m no that bishop ode nụrụ Fada Mbaka that bishop who the only onye anyị thank you for what Mbaka has been doing since Ojuweba ministry. No, if I had the bishop only ordained him. You know that go? So he said, oh, I agree, go do no Mbaka ordained ye. No boy, does he mean no Mbaka the instrumental to what God is using him to be doing? Allow him to run his ministry. This if Akita waja kuleba is the truth I want people to say. Bano unenu ya no yilo unwe ko nya na no yilo unwe. Evangelist Ebuka has never without any favor to feli yoku onye nwa onye na atu iche nya bidokuri to the iche nya bidokuri to the iche o video mere ka ndị mmadụ ji wee sense wana ha na abadoro mma kele ụbọchị ihe ekwu eziokwu a nya so se ekwuwezie ka anyị na-egere egere sonye na ndị otu ekwuwezie ka anyị na-egere egere mmụọ na na-asị unu ekwugo n'okwu maka onye ekwugo onye gbara ọnwụrụ na ọ chọghọ ka anyị ghara ịta ihe ọnụ ọ kaghị ikwuye na telivishọn ọ kaghị ikwuye na Facebook ebe ọ mana mba esofie ọ ka akpe asị nkata gwahasie ekwune but as long as no earlier on live anyị nụ ife okwuru anyị asa ya asa iwu na ya asa maka okwu ọnwụ na ewepụtara na public domain needed ife ewepụtara ya for public consumption and for public contribution public deliberation go ọ karị ga ewe wepụta ya ka anyị tinye ọnụ ọnụkwana ka anyị na-atụ ihe ya si ya tizina ya ọnụ. So I for once after a long time agree with my friend go ọlọgọgido n'okwu lọgọgido okwu ọfọsị ka ọ esi wee lọgọ okwu ọsị ka okwu pụzi eziokwu a ka aja ana Igbo wee fụkwa n'okwu eziokwu go ka aja ana Igbo wee fụkwa n'okwu eziokwu karịa etu a.